Ile dị mma na anya gbara akwụkwọ na-eje n'anya na-eje n'anya. Nwaanyị dị mma, nwaanyị dị ọgọ. Ọga mmụta Nkechi Nwokoye. Ọ ga-akpọpụta n'ụzọ pụrụ iche. Ọkụ ume. Ọ bụ ebe esi eme ụbọchị n'ugbo. Ọkụ ume. Ihe dị mma na anya gbara akwụkwọ. Ihe dị mma na ya gbara akwụkwọ. Ejidere mma na ya kirie bụ na ndị egwu ahụ.